Unu amakwa na Charị Nwamgbafọ so wee kpụrụ Bishọp Emeka Nwamkpa, onye nke sobu wee zọ former gọvanọ Abia steeti kama na o winokwana ya bụ elekshọn. Bịakwanụ ka unu nụrụ afa ndị edesisiri ebe anụnwa bụ ndị Charị Nwamgbafọ na ndị ọrụ ya bụ ndị udo na-achị so wee kpụrụ bụ ndị pastọ, ka ị marụkwa na afa pastọ ghọọ dị ebe a. Na-enwekwara onye dere na kọmentị wee sio na o jelu n'ụlọ ụka wee na-ajụ Mọmi G.O na ya kedu ebe pastọ fa nọ, n'otego ọfụ debelu pastọ fa. Mọmi G.O wee sị ya na pastọ jelu obodo oyibo na onwelu ndị ụka mere invite. N'ọkwa nke anụnwa akpụpụtaziri ndị pastọ ebe fa na-eje n'ụlọ ikpe ka ọ nọ wee marụ n'ọkwa ndị udo na-achị nya Charị Nwamgbafọ na ndị otu ya n'ọfa akpụje pastọ ya wee debe na kọstọdị fa. Ọ gịnị ka a ya akpọ nke a? Ndị mmadụ sịkwa na o nwere ike na ife eji wee kpụrụ nwoke onu na-afụ ebe a kịta abụ maka na ọ nọ na pati Peter Obi. Amakwọ m na eziokwu, bịakwanụ ka nke ọrụ na ife ekwuru dịka anyị fụrụ n'ihu akwụkwọ tata anụnwa bụ June 5, 2026 ebe ndị udo na-achị bụkwanụ Ken Emeka ịbụ onye isi fa kpọ ọtụtụ ndị pastọ wee na-eje na nnukwute ụlọ ikpe nke enwere n'Ọka na Anambra steeti na-akọwa na ndị pastọ unu fụrụ fa kpọ na fa bụ ndị pastọ adịgboroja, na fa na-eme fake miracle and fake testimony, na-agwa ndị mmadụ na Chineke na-agwọ ya na ụfọdụ n'ime fa na-ele mmiri si na ya bụ mmiri na-agwọ ọtụtụ ọya dị iche iche, ebe ụfọdụ n'ime fa sịkwana na fa ji ekpele wee na-agwọ ọtụtụ ọya dị iche iche. N'ọkwa ya ka aka na-agbụ ji wee gofe otu aka ike na-emerụ nyocha na nzacha maọbụ na ndị udo na-achị ike na fa akpọjelu mmadụ ebe ahụ ka a gwọọ ọfọ ya ma o jegolu mmiri nsọ ka ya bụ mmiri nsọ na mmanụ nsọ gwọọ ọfọ ya ike. Ọ bụrụ na ọ nwezi ife ọ gwọrọ fa ji wee jee kpụrụ fa. Unu makwa na fa na-atị na fa na-akpụta mmadụ with evidence. Wee na-akọwa na afọ ofu pastọ bụ Ndubuisi Nnachukwu na afọ ụlọ ụka ya bụ Omega Dominion Ministry. Onye nke ịtọ wee bụrụ Ekeleme Chris Ugochukwu na afọ ụlọ ụka ya bụ Good of Glory Prophetic Ministry. Onye nke ịtọ wee bụrụ Bishọp Emeka Nwamkpa, onye nke unu na-afụ ebe a kịta anụnwa na-agba egwu na onye nwa bụ bishọp ahụ a na-ekwu maka ya bụ onye Abia steeti, kama na ụlọ ụka ya dịkwanụ n'Ọnịcha na afọ ụlọ ụka ya bụ Chapel of Faith Ministry. Wee na-akọwa na 2003 na bishọp unu na-afụ ebe a pụtara wee soro wee zọọ gọvanọ ndị Abia steeti kama na o winokwana ya bụ elekshọn nọ na pati a na-akpọ Accord Party. Na-emechaziri osoro na-agazi n'ụlọ omebe iwu nke ndị Abia steeti nọkwanụ na ADC mgbe Peter Obi hapụzi ADC wee bazie na NDC, na ya bụ nwoke hapụkwa ADC wee solukwa Peter Obi wee bakwa NDC. Na ife ọ na-akọwa bụ na ya bụ nwoke bụkwa na onye nọ na ndọrọndọrọ pati ma nwekwa ụlọ ụka na afọ ụlọ ụka ya bụ Chapel of Faith Bible International nke dịkwanụ n'Ọnịcha. Wee na-akọwa na ya bụ bishọp na-eme ife ịlịba ama adịgboroja. Onye nke ịnọ wee bụrụ Peter Nwachukwu na afọ ụlọ ụka ya bụ Messiah Adoration Ministry. Onye nke ise wee bụrụ Miracle Ihuọma na afọ ụlọ ụka ya bụ City of Power Ministry. Onye nke isii wee bụrụ Chinedu Egwuọnụ na afọ ụlọ ụka ya bụ Citadel of Grace Ministry. Onye nke nọmba 7 wee bụrụ Ebele Nnachukwu na afọ ụlọ ụka ya bụ Jehovah and Mountain Them All Ministry. Nọmba 8 wee bụrụ Chukwuka Dibia Oguama na afọ ụlọ ụka ya bụ Land of Testimony Adoration Ministry. Na ya bụ ụlọ ụka ya dịkwanụ n'Obosi ma dịkwa n'Udi nke dị n'Enugu steeti nya 2 branch ka o nwere. Wee sị na ya bụ prọfet na-amakwana ya ama na Obosi nya na ọ bụ onye amụma dị ike ma na-ewukwa na-ewu, na ife kpatalụ ndị udo na-achị ji wee kpụrụ ya bụ maka mmiri anụnwa ọ na-ele n'ụlọ ụka ya na ọ mara ya Chukwuka Dibia. Wee na-akọwa na ya bụ mmiri nsọ na o nweghị ife ọ na-alụ, na ịṅụcha ya ife na-ebe n'ahụ gị aka na-ebe ya ma mmanụ nsọ na o nwekwa ife ọ na-alụ, na ịṅụcha ya ọ ya gị aka dukwa etu ọdụ. Mana o nwere onye amakwela amakwa na ya golu mmiri nsọ na mmanụ nsọ ọhọ gụọ ya igolu. Ọ bụrụ na ahụ na ayahu ijenu n'ụlọ ọgwụ edelu gị ọgwụ, ijee na kemist golu n'ọgwụ edelu onwa n'ọkwa maka ya bụ mmiri edelu Chukwuka Dibia ka eji wee kpụrụ onye nke a sịkwa na ife ọ na-agba n'egwu n'ụlọ ụka ya na ọ dịghị ada onufụrụ ebe ọ na-awụ egwu. Na ya bụ pastọ sokwa na-eweta ịtarị na-enye ndị chọọchị memba wee na-apịagwu ekwensu n'ala nya ndị ụlọ na-afụ na-apịacha ịtarị n'ala na ya bụ pastọ sonia wee na-akọwa na mgbe Charị Nwamgbafọ wepụtara iwu na-achịzi Anambra steeti a na-akpọ Anambra State Homeland Law
na ya bụ Charị nwa Mgbafọ kwuru wee sio na ọ bụrụ na ị na-agwọ oke ite n'ihi ebute ya bụ oke ite enene ma na ọ na-arụ ife isi na ọ na-alụ ka ọ na ọha alụ ya akpọta mmadụ wee mee testin. Ọ bụrụkwana na ete na ị na-agwọ ọya na ebu pastọ na ya kpọtakwa onye ahụ adịghọ iwerụkwanụ mmiri ahụ isi na-agwọ ọya na mmanụ ahụ ete na-agwọ ọya wee gwọọ n'ọnya ahụ ka fafụ n'anya na mgbe akpụjekwanụ nke aṅarị a na-akpọ mmụọ mmiri afụrụ anya na-atị na ọ na-akpọ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa jee na mmiri ekuro na-agụrụfa ekulo nwaanyị ọma ara na-azụ nwa bịa bunyefe ego bịa bunyefe ego na mmiri ahụ ọ na-akpọfe eje bụkwanụ mmiri na-ebunye ego na ọnọkwa odu ka pastọ anụnwa bụkwanụ Chukwuka dibịa na ya nwatịkwa na mmiri nke ọ na-ele n'ụlọ ụka ya na ịṅụọ ya na ọ na-agwọ ya ọkwa ifefa ka ọ ka m na-ewetara unu na ka o si wee gbatakwuru kịta anụnwa na pastọ niile a unu fụrụ ebe a nọzikwa n'aka ndị udo na-achị na Charị nwa Mgbafọ unu fụzikwa na ọ na-akpụrụzikwa ndị dibịa n'eziokwu ma na-akpụrụkwa ndị isi ụka n'eziokwu mana ndị pastọ nọkwa n'ebe a ruru 12 ka ọ 13 kama nọọsụ afa mmadụ 8 bụkwa na ifefa dere okotorigba ụtọ ya emekwa na Anambra steeti ma ndị dibịa ma ndị eze nwaanyị ma ndị isi ndị nchụaja oge erugokwa mgbe onye ọbụla ya ebukọrọ ngwongwo ya na-agba ka ọkpịa ha ị na-agba azụ ọkpa ya na-akụ n'azụ isi Charị nwa Mgbafọ aha wa amụrụ na nke ikpeazụ